ya ọ ga-emezu ya abụọ ọ dị ụba wee maka ụma nna Abraham mere ya mgbe o ji otu nwa n'ụwa mana Chineke gọziri ya ụmụ ya bawa ụba ụmụ Chineke ụmụ Chineke ndị na-azụ ahịa ndị na-achọ ọrụ onye na-achọ di onye na-achọ nwa onye na-azụ ahịa mana okporo ụzọ ebe ọbụla ị nọ ebe ọbụla ị nọ ichiri ihe mbụ o nyere gị wee kelee ya ọ ga-emezu ya abụọ nke ka na-agbanye ọkụ nna Abraham mere ya o ji otu nwa ọ bụ gịnị ka ime ka m ghara ikele Chineke ọrụ ahụ ịrụghị arụ ọma ji na-akpata ego na-eritu obewele gị n'uche kembụ na ọ bụ Chineke nyere gị ya ụlọ ahụ ịrụrụ ụgbọ niile gbaga obewele gị n'uche kembụ na ọ bụ Chineke nyere gị ya ngwa pụta kelee ya ngwa mpụta jaba ya mma ọnọdụ ọbụla ị nọ enyekwala ekwensu ohere jide obi gị aka atụpụrụ ụwa gị kacha njọ bulie obi gị elu kama akọrọ gị akụkọ akịka mere n'elu ụwa mụ na gị nọ o nwere otu nwoke nke bi n'ala Owerri o nwere ezigbo ọrụ ọnọdụ akpata ego dema lụtara nwanyị mara mma ọ gụrụ akwụkwọ ọ dịtụ ọcha ọnọdụ ahụ ka ị nọ che n'ụwa gị kacha njọ ị ga-eche akụkọ anyị ya ị ga-ekele Chineke ụmụ Chineke ụmụ Chineke ndị na-azụ ahịa ndị na-achọ ọrụ onye na-achọ di onye na-achọ nwa onye na-azụ ahịa n'okporo ụzọ ebe ọbụla ị nọ ebe ọbụla ị nọ o weruo n'otu ụbọchị nwoke ibe m eteta ụra akpọ ya dalịa si ya họni ọya ngwatere anụ ma bịa ọgbapụ kọbọdụ ya wee wepụta mkpara ije ya baba ya nwaanyị n'aka bịa gaba obodo oyibo yirute n'ebe ahụ ime ọrọ mmụọ ibu n'afọ ha ga-enye gị ọnọdụ ma bịa anyị ncha ghọọ ndị ọcha ọ chọrọ ịbụ onye ọcha Chineke kere na Naija ihe mmadụ awa ihe ndị ọzọ God forbid may my tea never become other people's son. Ihe ma ụkala ihe ndị ọzọ Chukwu ekwere ka ngwere gbaa ji na be m oge nwaanyị rutere ya bụ obodo oyibo ọmụsịa nwa obu n'afọ eburi mmiri atụwazi nwoke ọbụla kelere ya ọmụọrọ ya ofu nwa nwoke ọbụla si ya ha ya onye ya ofu nwa nwoke mmadụ etie beekwa jụ nwaanyị jụ di ya oge nne ya nụrụ agwa Ngozi nwa ya kpara otu ya okokoko Ngozi ka ọ na-asọpụrụ nna ya oru na-asọpụrụ onye nwe ya ọ bụ na bụ nna gị olee ebe nsọpụrụ m dị ihe a bụ ajụjụ Chineke kere anyị na-ajụ anyị n'ụbọchị taa gị nwa nke mmadụ ihe a bụ ajụjụ dịrị gị biko sara ajụjụ amen etu aka Chineke kere anyị n'isi na-ajụ anyị ajụjụ nwa nke mmadụ sara ajụjụ Chineke ọ bụ nwoke gị nsị gị ezula ori pụta n'ụwa na-ezori nwa ọma m
macho gajuju Chineke biko bịa sara ajụjụ ha onye na-eju ka na-agụ ha onye na-eju ka na-ezori onye pastọ taiti kụrụ akụ n'obi ogige mmadụ eri nke ya ndị agbọghọbịa na-ekpukpe ọrụ ebe ibe ahụ na-ere ahịa yes okwu Chineke dị nsọ n'ime obi ọ na-atọ m karịa shuga maọbụ nri ụtụtụ nke ebe a na-ewepụta n'ofu ụbọchị onye nwoke nke na-ebe akwa si na ya enweghị ego ya ga-eji leta ụmụ ya na nwaanyị ya lụrụ ọlụ ka na-eriju afọ wedịkwanụ ka ibe ha ọkọrọ ya akụkụ ụwa ya etu ya na ije si jee nwoke mmadụ etinye si n'ụwa ya maka mma gị mmadụ gịnị ka ị